Ifo mmadụ n'ọkwụnụma onye mee nke ọma ebunye ya enu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana. Eze-Ana ego adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ego adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back, ndị oche eri anyị front and back. Fadi asị kala aka ghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Bulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya n'ụbọchị tata. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media platforms maọbụ na Eziokwu TV Plus. Ọma Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite, abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwasị ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ cause of negative energy. Cause of negative energy bụ isiokwu anyị ji wee bịa. Ọ bụrụ na ị gee ntị na nkụzi a, believe me, you will learn a lot of things that will change your life for good. So gịnị ka anyị ji maka ya ebe anyị kwuru na isiokwu anyị bụ kedu ihe na-ebute ụchụ, kedu ihe na-ebute this negative vibrations n'ụchụ n'ụzọ mmadụ. Ọ bụrụ na ị gee ntị, ị ga-amụta ihe, maka na what you don't know is only a mystery to you and not to all. Now ka anyị gabazie n'iru, mara bifo anyị mee nke ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa agabago n'iru nke ọnwa June. Ị nwekwara ike isonye na ya bụ aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'afọ anyị na-agba na aja anyị na-achụ maọbụ ọrụ mmụọ anyị na-ahụ na temple. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere aja till date. As we speak, nwere ndị na-ebu ukwu every year, ebu ukwu throughout the year ka ha dị sure na ha skip even 1 month. Yes, n'isi ụtụtụ anyị jego orim na temple, chụọ aja, gaa ọfọ, kwubi okwu n'isi ndị na-esonyere anyị all over the globe. Ị nwere ike isonye n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum, maka na ike Chukwu zuru mba. Ka ihe anyị na-eme, ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ị forward ya 3 prayer requests, mee token donation to the account number. Yes, ọ bụrụ na ime nke a, ihe anyị ga-eme bụ na anyị ga-ewe ya 3 prayer requests debe n'ọta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị ganye na ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ, ụbọchị anyị ga-achịkọta ya, anyị ga-eje na mmiri kwara ihe ọnụ na-eri, jee mee saraka n'afa mmadụ dum. Yes,
anyị gbagotazie na temple chụọ aja n'afa mmadụ dum. Anyị jekwazie n'ebe nchụaja gbuo ebulu wee mee saraka n'afa mmadụ dum. Kedu ihe anyị na-achịkọwa? Ihe anyị na-achịkọwa bụ na ọ bụrụ na ipe attention ime ihe ndị anyị kwesịrị ime, isonyere anyị na ya bụ aja. Ime ihe ndị a isonyere anyị na ya bụ aja anyị ji maka ya wee bịa. Isonyere anyị na ya bụ aja anyị ji maka ya wee bịa. Yes. So ọ bụrụ na ime ihe ndị a ị ga-esonyere anyị na aja anyị ji maka ya anyị na-achụ ọnwa ọbụla. So onye bụ ihe ị nwere ike imedewe isonye na ya bụ aja. Nke ịbụwazi bụ na ọ bụrụ na n'ịchọ isonye na ya bụ aja, achọ ndị anwa sonye na ya bụ aja ka anyị ga-enweta nchịkọta ya ụbọchị ikpeazụ. Echefuna na anyị anaghị esho ihu ọrụ ma ọ bụ testimony na social media. You know why? Ọ bụrụ ihe anyị maka ya bịa, mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, ihe ị ga-eme bụ ịchatịa m na WhatsApp. You forward ya token donation to the account number. WhatsApp number ị ga-eji nweta m bụ 0805 7837672. I repeat 0805 7837672. Ma ọkwa 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ bụrụ na ị na-awọchi anyị onwe for any reason from Eziokwu TV Plus NEPA wụrụ ọkụ, yes, ma ọ bụ na o nwere reason mee na ịwọchịchara nkụzi a mana ị chọrọ ịwọchị ọzọ na nkụzi ndị ọzọ anyị na-akụzi n'ọdịnala ụbọchị ọbụla, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite ka ịwọchị ya nkụzi a ma wọchịkwazie ya over 1000 lectures anyị na-akụzi n'ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Ya bụ ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Anyị kwuru na isiokwu anyị ji bịa bụ cause of negative energy. Gee ntị, ọ bụrụ na ị gee ntị ị ga-amụta ihe ị nwere ike imedewe imetụ aka na share button ka friends gị wee wishes gị nụ from the horse's mouth. Yes, negative energy. Gịnị bụ negative energy? Uchu ọgbụgba. Yes, mana anyị kwuo na enwere so many things nwere ike ịka ọsụrụ mmadụ ụchụ n'ọdụ ụzọ ihe ịtọ na-ebute ụchụ n'ime ndụ mmadụ. Anyị kwuo na o nwere ụchụ mmụọ gbara mmadụ. Yes, anyị kwukwazie na o nwere ụchụ mmadụ gbara onwe, then nwee ụchụ mmadụ gbara ibie. Ịghọtara ya? All these three major ways ka eji enweta ụchụ. Anyị ga-atụ ya one by one ka ị nwee ike ghọta ihe niile ị kwesịrị ịma. Yes, anyị akụwagoro gị ihe bụ ụchụ. Now, ihe nwere ike ibutere mmadụ ụchụ n'ụzọ ya, ihe ndị chọọ ka nkọwa ya bit by bit bụ ka ị mara ya, maka ignorance is never excused in law. Even the law of nature, God Almighty in His infinite mercy enyego onye ọbụla opportunity na ị ga-amarịrị ihe ị kwesịrị ịma, na ịmara ihe gbasara nsọ ana ma ọ bụ ihe Chukwu chọrọ ka ime is your own fault. Yes, as a citizen of this country now, ọ bụrụ na ị mara the laws of Nigeria, this country, gụwa mere onwe gị, maka na ọ bụrụ na long arms of law jide gị ebe i gburu mmadụ, ebe i gburu ọchụ, ebe i zuru ori, ije nga, na ịmara abụrụ excuse. Ịghọtara ya? Etu a ka ọ dị n'ihe mmụọ, maka na any child ọbụla that refuses out of his own ignorance, refuses to learn the language of his parents will suffer. I can tell you, a time will come when the parents will even be tired of him or her. So it's a duty of every child to learn the language of his parents. So ọ bụrụ na ịbụ nwa Chukwu, ị ga-amarịrị ihe Chukwu si eme na nke osisi mee na ihe ọ na-asọ, ị na-ege ntị. Now, ihe gbasara ụchụ eto a ka anyị chọrọ ikwu maka ya. Nke mbụ ka anyị bidogo n'ụchụ mmụọ. O nwere ihe mmụọ ji agba mmadụ ụchụ. Ihe ji mmụọ ji agba mmadụ ụchụ when you are trying to reverse the natural laws out of your own ignorance. Mgbe ị bịara na-achọ ka ị reverse ya what is natural, ị chọọ ka ị reverse ya. Don't start a war you cannot finish. Then mgbe ọ bụla iji aka gị mee onwe gị onye ilo nke mmụọ, ọgụ nwa mere onwe gị. Yes, enwere ihe mmụọ ji agba mmadụ ụchụ. In this world of gross material, what any intelligent person should do bụ
kedu ihe ị ga-eme ka ị build a personal relation PR with all the elements, all the forces of nature. Maka na nke bụ eziokwu bụ na all these elemental beings is here before man. Ọ bụ na ịkwenyere na mmadụ bụ ihe ikpeazụ ekere n'ụwa, maka na ọ na-abụ ebe ụzọ lụcha ụlọ before mmadụ akwụbata n'ime ọkwa eziokwu. So Chukwu Okike in his infinite mercy have created the world, beautified the world, and said the world is good. Ihe niile o kere dị mma before man was created. So man was created to oversee as the caretaker of the universe, the earth. Now, ihe na-achọ ịkọwara na before mmadụ ebiri n'ụwa, enwere other forces noble n'ụwa na-etake bụ cares. They know the nooks and crannies of everywhere in this world, both the one you can see and the one you cannot see, depend on your spiritual maturity. Those beings are called elemental beings. They are mystics. Yes, they are here before us. Before man was created, why man was made the head is because man is spiritual. Man is higher in ranking. You got that? So then, when man came and became the caretaker of the entire universe, for you, man, to succeed massively, you have to pay attention to the first inhabitants, to the elements, elemental beings, the mystics that are here before you. But you will run into a problem when you decide to make yourself their enemy, because you don't understand how things work. Yes. So, only children in my a uniform person, a soldier or whatever, essentially in obodo, you get work. You got how things work. You get boost of metagorundo obodo and boost of may money vana like. Gina had an amma. Macano haga to areas. Macanam better their chairs. In again. So all upon and nobody better, he provide the security. Nabefa. Nabatago no big obihanine. And we get 1 year to an city. On Yabone na loca. On Yabone gas massively. To call the mother. So mother of naturally enjoy this gross material world, this world and our now. He must pay attention to original inhabitants, the animistics and the elemental beings, because they are here before us. And the Gebezokuna, if you make yourself their friend, build personal relation with them, they will explain to you how things work. Yes, mana makani hene the ignorant of how things work. Never in your entire life make yourself enemy to elemental beings. You know why? You will fail and fail again and keep failing. You will never understand how things work, because their duty is to protect you, the higher being. Their duty is to warn you before any catastrophe. You remember the story of Saul when he was going to Damascus in the Bible. But the animal that is traveling with the horse, because they see some certain things before us, because they are animistics. Yes. So he saw a being, unseen being, that is blocking Saul from heading to Damascus, where he is planning to go and kill and murder. And the horse refuses to go. You know what the Saul did? Because he doesn't see beyond his nose. You know what he did? He began to hit the horse mercilessly, abusing the horse. And that's what angered the being, the unseen being, and he was made to be blind. You know that? I can tell you now, whatever challenges you are facing now is as a result of not seeing beyond their nose. And they keep on doing mistake over and over.
even the fact that you are being warned severally, but because you don't understand how things work, you didn't even notice those warnings. And you keep on doing the same thing over and over and they expect different results. Not possible. And by you hitting up, keep on increasing the even daisy now more and more mode. And you could not go my run and so on now. And you couldn't go to all this, you can continue can me. More way with target spiritual catastrophe. On your very catastrophe in our body from pillar to push, from one spiritualist to the other, from one prayer house to another, from one dibia to another. I can have more by Ogbuefi in against. Yen na check what we have over now. More because of your own ignorance. You don't understand that don't even send. Yes, hand or if you need their blessing, you come over and receive the blessing for your own good. But if you ignore them, they ignore you. But never in your entire life come and disturb their peace. Believe in me. If you disturb their peace, they will destroy and disturb your entire existence. They will disturb your own peace. To the extent that I can do only matter. In against it. Kalos is here and what to more. In and what to more, Maweri, key to the tell. The jury said, Kuza and then Nagi Hasu. There no, a Gavaniru, Gane maybe see here in a bono, and Magua Bonye, ito the tell. For Nanagi Mero Menana. For New York Potorobo, you knew dear Bobe, then I have a family. Mana instead of going to Keruza and then Nagi Hasu, he went a medu here did. Yes, he was Sinike when Abayanike, he went a retailer, a tour from blessings of your forefathers. No for Lazy Bunobi, good wishes, then Nagi Hawishi, who be oku, say no gather Abraham, and one could be nobody will love you than their father. Only fathers come for good. Gay with orgy, na gorgy, na sick and we are care. Nobody will do that. Even in your village. What only gonna a better na go for cake, so you have easy. Other possible. Who does that? Oganacho or Kage, only leads the lead. Man also your father, gay with orgy, na go for sick and we are care. So I can tell you, now your forefathers, they actually wished. Lungs, they prayed for it. So nobody can tell you they are love again. Can they your ancestors? Or not possible. So your ancestors actually loved you, prayed for your well-being, longed that it shall be well with you. Can you hear your alcohol? You turn it as you know again, where to all your ancestors like enemies. If you don't hear your ancestors, if what I hear, they can deal. If you don't hear, Bruce York, give to their domain, to their territory, they disturb their peace. You know, that is the cause of your problem. For the fact that you went ahead and be disturbing their peace, that is why I had you about. You know, yes. Makana, what you keep at the FN, and that is exactly what you did and what you are about to do. You want to check if photo of Feke or Ben Negi or Ben Nagi, never casino, never casimiri, but all for Ben Nagaboy or maybe open ditch, more than all the teacher. You have the highest insult you can give to your ancestors. It is light on their face. You be put a fool Feke or Ben Nagi, never casino, never casimiri, never casio. You know what you are doing? You are calling them names. You are telling them that they are the ones responsible for your predicament. But I can tell you, your predicament is as a result of not doing the right thing. So you have to can you kiss your you got all know about the challenge. So Korean Nukumake,
ihe problem ife esiri bụ maka imerọ ihe ị kwesịrị ime ka njọ gị ajụjụ. Ị na-ajụ ebe ụchụ si. Mgbe ahụ ị na-emebi ihe ọkpụtọrọkpụ o mere be nna m so gwa m na nna ya nyere ya ọfọ ngwụ were ọfọ aja tụfuo. Ọ gbanyela anyị fim nke na m eje gwachi dị ọfọ wee restore ihe anyị ji dị ebube, wee restore the family wealth, because my grandfather was a rich man. O chiri ọzọ bụrụ onye na-agbanye ndị mmadụ n'obi. Ị ghọtara ya? So he was a rich man n'oge nke ya. So mana mgbe ahụ anyị tụfuru dị ọfọ, etufuru my father tụfuru dị ọfọ, he were go the blessings and goodies, good longing, because that ọfọ carries the good wishes. Ndị nna nna gị ji wee gụọ ọfọ, kwuchie okwu, tie ọfọ na ala sị na ọ ga-edetu ka ọ ga-esi dị n'ezinụlọ ya. That good wishes, the good longings of your forefathers ka i wee detufuo. Kedu ka ọ ga-esi dịrị gị mma? So taata ị nụrụ onu a ịgbochi n'obi, go and restore what you have lost. So onye bụ ihe bịa mezie ụmụ mmụọ wee gbaa ụchụ. Ị ghọtara ya? Ụmụ mmụọ gbara ụchụ maka ihe na ịhapụrụ ya own territory, jede ya abịa na na-etigbu unu nke ha. Who does that? Do you know na ọkpara nkwa ahụ siri ngwere bịara ya ọrụ? Ọgwụnwa bụ onye hapụrụ ya own territory bịa na-ebi stop their peace, na-emebi ụlọ ha. Kedu ka ha ga-esi na-emebi their business? Kedu ka ha ga-esi hapụ ya business ka ọ na-aga? Kedu ka ha ga-esi hapụ ụlọ gị ka ọ na-aga? Ebe ị hapụrụ, you don't mind their business. Amụrụ na amụrụ na ngwuru, enwere ihe ọkpụtọrọkpụ ejidekwa ngwuru, you are not interested, please use the next door. Don't go and destroy what you cannot create. Those altars dị na be nna gị ka gị, ọ tọrọ gị. In creation, no one is permitted to destroy what you cannot create. So if you are not interested in Obi or Anang dị na be nna gị ma ọ bụ be nna gị, go and do as right. You don't know. Mana dotakwa na ịlọs go ya inheritance, ya blessings ya ebe ahụ. So mana ọ bụrụ na aka dị gị mma, utinye n'isi maka na onye gbuka utie ọ lahụ na. Mana nke ka njọ ọgbụ gị nwee ji aka gị jee mebie ife ị na-edebere. Mana ka ntị ka njọ gị. Gị nwa bụ onye na-asị I cast, I bind, na-asị ndị nna nna gị na-akpọ ha iyi n'ọha ka ọ sụrụ ihe mgbu na-eme gị. Uche ịma na ọ dịrọ possible. Na-ebo ha allegation dị iche iche, na-ebo ha allegation, na-ebo ha ji na aja. Ịdịrọ sure just based on ya one ofeke as ya pastor gwara gị, iwe bịa na-ebo ha ji na aja. Ka m gwa gị ihe ya eme. Mgbe ị na-ebo ha ihe niile ahụ, ha adịrọ happy with you. On top of that, ịkpọwa ha names, ibido destroy by their legacies. Ọ bụrụ na ọgụ nwa bụ etu ahụ bụ onye nne ma ọ bụ onye nna na-anụ unu m, ka ị tarụ n'afọ wee zụwa ụmụ gị, zụchụ ụmụ gị, you tried their best. Yes, ị nwere ike ịbụrụ Dangote, but you tried their best for the well-being of your children, right? Oluzie mgbe ibichazielu ndụ gị, ịnụ ka ụmụ gị bịaziri jee kpọta ofu ofeke na-ebule emu gị for their predicament. How will you feel? Ọ kwụghị feel sad because he did their best. And believe in me, nwere nna na-amụta ụmụ si ka ọ dịrị ụmụ ya njọ. Ị ghọtara ya? So mana ọ maka ihe na nwatakịrị ajụrụ kere ụzọ nna nna ya ha so ihe ji esiri ike, ọ bụrụ gị nwa dị responsible. Ọ kwụghị feel sad. Now etu a ka ọtụna anyị na-eme si efi, ndị nna nna gị si efeel sad because of you. You are shamed, shame them. Get ka ngwa gana that thing. Kere ebe isi wee mụta ịpụta isi ndị nna nna gị ha I destroy, I cast, I bind. Enu nwụrụ ọkụ ana nwụrụ ọkụ. Enu nwụrụ ọkụ ana nwụrụ ọkụ. Kere ebe ị ga-ebido. Nke ọzọ m chọrọ ịjụ gị, gị nwa na-asị na ị nọ n'olu okwu nwoke nkume a bụ Jizọs wee na-asị ka ha kpọnwụọ na mgbọrọgwụ, ka ha kpọnwụọ na mgbọrọgwụ, ka ha mee nke a, ka ha nwụọ, die. Who sent you? Do you think you are the one eji metara ihe eji wee gba ụchụ? Kedu ka o si dị gị ka ị ga-ewin war ụmụ mmụọ, spiritual warfare, na ị ga-ewin with kana body? Who told you? Onye gwara gị na spirit na nwa nwa? Kedu ihe kpatara iji open war front you cannot win? Ịma na ọ gị mere onwe gị. Ndị Igbo na-atụ ilu si na nwata bunye nna ya enu ka ọ fụ ọtọ nna ya, ngwongwo na ngwongwo ochie ya anya. Ije na-etinye aka n'ihe karịrị gị. Nwatakịrị etoro chọwa ihe gburu nna ya egbuo ya. Okoro tu elu wara
ikuku buru ya oburu ọbara. Ime ihe nna achịkọwara gị ihe nna achọ ịjụ gị bụ Jizọs ị na-ekwu o nwere ebe Jizọs gbegidara si spirit die. Agwara m ndị mmadụ si onwe a na ebe ọ bụla igosi m Jizọs kwuru spirit die and spirit die ya na m ga-enye $1 million. Now ebe ọ nwere onwere ebe Jizọs ga-ahụ yes nwoke onye ọcha iberibe ya si spirit die ya. Who gave you the impetus? Who is your master? Who gave you the courage or even power or give you idea na ihe ya master Jizọs ga-emewuro n'ihi emewu ya nwa ọbanshi? Kedu ka isi kweta n'ihi emewu? Who gave you the power n'ihi ya spirit onwuo? I remember those days mgbe eriri m eri maka anyị si ekpe ekpere mgbe na anyị guzo n'oke nkume ahụ Jizọs wee na-akpọ ọkụ ụmụ mmụọ dị iche iche na-asị ka ha kpọnwụọ na mgbọrọgwụ n'aha Jizọs. Ọga onwere onye na-anwụrụ. As we speak now, nwere somebody nọ na mountain nọ n'ofu ebe na-akabash n'elu ụzọ na-abind heat na-emie na-asị ka ụmụ mmụọ nọ n'elu ụwa ka ha nwụọ. Ọga they will not die. You better face the reality. The reality bụ na mmụọ adịghị anwụ anwụ. The reality bụ na you can never win their warfare. The reality bụ na the spirit karịrị gị. Ihe ị ga-eme bụ align yourself with positive beings, good spirits, ka ha na-agbaziri gị na-akọwalụ how things work in this gross material ka ụwa wee dịrị gị mma. Ihe ị ga-eme the negative beings chụpụrụ ha aja ka ha jewere onwe ha. Onye kwuru okwu si were nke Siza gị Siza. Edago chụpụrụ ha aja ka ha jewere onwe ha. Ọ ihe anyị na-eme n'ọdịnala Igbo. We don't establish war, we cannot win. Ndị ezi mmụọ echụọla ha aja, ndị ajọ mmụọ bụ chụpụrụ ha aja ha jewere onwe ha. So ihe butere ụchụ mmụọ bụ ihe ndị anyị ga-emebi ebe nna gị. Ije koro agbara wee nwuo onwe gị. Ọnya butere ụchụ. Ị na-ege ntị? Nke ịbụa m chọrọ ịkọwara gị bụ ihe butere ụchụ mmadụ. Ihe butere ụchụ mmadụ bụ ekwuru na anya ukwu. As long as you bi n'ụwa mmadụ niile will not like you. Na-ege ntị? Mmadụ niile will not like you. Ka anyị wee goro story of Jesus etu esikwu ya na Bible as a yardstick. A gwara anyị na ọ na-agagharị na-eme mma ọkwa eziokwu. O nwere onye o ruru nwunye ya. O nwere onye ọ tabiri o mejie. Mana Herod jụrụ ha kere onye ụnụ chọrọ ka anyị hapụrụ ụnụ ọnyanwa Jizọs ụnụ wee eze ụnụ ka onye ekperima nwanne ụnụ Barnabas. Ha asasị hapụrụ ha onye ekperima nwanne ha Barnabas. So nwere ihe ọma ọ bụla ị ga-eme n'ụwa ka mmadụ niile fụ gị n'anya. Even if you kill yourself, your enemy will never stop being your enemy. So as long as you are living in this world, so you cannot please all. And don't damn we please look at that one damosu. Get a amosu. Amosu negative vibration, sand out of envy, jealous. So as long as you know what you will always do something to ward off those negative vibrations from you. So you can damosu more will all those ward off you hear negative vibes. Then I buy an anketo negative energy. Nke ị nwetara onwe gị. Tell ụzọ mmadụ si enwetara onwe ya negative energy. Mmadụ na-enwetara onwe ya negative energy by doing this. Mgbe ị bịara na-enwe negative thought, na-echere mmadụ adị echiche, you are not living an upright life. Oge ọ bụla ihe ị ga na-echebu ihe ị ga-eme mmadụ ibe gị ka i wee gbuo mmadụ, ka i wee megide mmadụ. Mgbe niile ị na-eche ihe dị a, if you go your mind with negative vibrations, if you go your mind with negative, with fears, those negative garbages, if you do your mind with, you always attract other negative things like, because like father like son, or gonna attract other negative things in they look like. Makano what they laws of homogeneous species. Laws of attractions. So they will keep on attracting what you give out. You know why? Because there is law of sowing and reaping. If you are sowing badness in creation, you will reap badness. Go and read the Galatians 6:7 now. Say, God can never be mocked. Whatever you sow is what you reap. So once you sow badness in creation by way of thought, actions, and deeds, believe in me,
you have corrupted their spiritual vibrations, and by so doing, they will flow back to you, the originator. So if you don't like negative vibrations coming to you as a result of your actions, please always long for something noble, long for something that is cool, something that is pure. By so doing, you will be able to attract the purest beings to yourself. Negative. Then there were so many ways. So you learn today how to keep your thought pure. But there were other ways IG as you can see aboki, as you can ihe ọjọọ, ịnọ ihe ọmụ. Ihe mere ihe bụ na o nwere so many ways IG eme nka by anyị nwere onwe anyị ide ebi ndụ gbagọrọ agbagọ. O nwere ndị mmadụ na-emezi ihe a na-akpọ mpụ ology nowadays. Ihe ndị a niile ebe ihe Igbo kpọrọ alụ. And ọ bụrụ na ị chọrọ ụchụ n'ụzọ gị, avoid ya ihe ọbụla bụ alụ n'ala Igbo maka na ọ ya destroy gị. Destroy ya gị, destroy ya ya future, na-agị ya future n'iyi, gwerie ya egwerie. Negative. Ihe ọbụla Igbo kwuchara sị na ihe abụọ alụ, na ọ bụ nsala, na ọ bụ sacrilege, abomination, gbara ya ọsọ. Ị na-agba ọsọ na-agba nnọọ ka Ben Johnson, azụ ụkwụ gị na-akụ gị n'isi. Zere ya maka na it will destroy you. And ọ na-destroy gị, ị ga-eche na o nwere onye gwọrọ ọrụ. Ọ na-destroy gị, ị ga-eche na o nwere onye ji ya destiny, mana nke bụ eziokwu na o nwere onye ji ya destiny. Ọ gụnwa mere onwe gị. Ọ bara ngwa ahụ si ngwere bịara ya ọrụ. So ihe ị ga-eme gbaalụ ọsọ ihe bụ alụ. Igomikwa na ndị anyarị abụrụkwa mba ka ha bụ. Ha enwerọkwa culture, ha enwerọ spirituality. Ihe a na-eme ahụ garị mmakọ ngwakọ. So ọnya mgbe ha ji bịa n'Africa wee fụ na Africa nwere high moral value maka na anyị ewu mba dị nsọ ndị Chineke hụtara onwe. O wee chọọ ka a corrupt our system. Zeele ihe ọbụla bụ ihe gbaalụ dịka lesbianism, ndị homo, ndị na-akpọ ntu, zeere ya. You mortgage your future for life. Mgbe ahụ ịchọwa onye ya asị na onye a nara gị akara aka gị. Wepụ lesbianism. Ụmụ nwaanyị ekerekwa amụ nwụ na agbọghọbịa. Eleta m those days a na-emegasị ụmụ body school a. A na-eme mother na daughter. O sokwa na another system corrupt ụmụ nwaanyị anyị into lesbianism without knowing. Ịjọ ya abụ ya mother. Obido na-akpakasị gị aka ya school mother. Desist from it. Ọ ya destroy your future. Ihe ị na-eme bụ lawful act before the sight of God Almighty. That thing ga-eme ụmụ mmụọ agba to the fullest, and the honor attract akara ohere mmụọ. Because what we are doing is unnatural. For that reason, ọ ga-attract unnatural forces to you. Ndị ya nyere gị aka wee kwasa ndụ gị. Ị na-ege ntị. Mgbe ahụ ị chọwa onye ya ọnkụ ya asị na onye a nara ya akara aka, nwere onye mere ibe ya. Nke ọzọ bụ zeelu ụzọ ihe na-agba mkpọrọ afa. Zeelu nwunye mmadụ, a married woman. Zeelu a married woman. Zeelu ya ka leprosy. Zeelu ya like plague. Onye na-efe efe. Ị na-agba ụkwụ gị na-akụ n'isi. Zeelu ihe ọbụla ga-eme ka ije danye na mmekọ gị na ya blood relation. Alụ ka ọ bụ ka nkọwa adịghị ihe arụ ya. O nwere one day anyị ga-enye ya lecture. Abomination. O nwere onye a na-akpọ agbụrụ kedu nwoke a je dine ụmụ ya ji enye nkwụ ha wee dine nnafa wee tụwacha ụmụ ya ime. Ị ma na ndị a mechara wee rezie ha sịrị na the reason why doing so bụ ka ha wee rezie a generation. Generation a ha rezire bụ generation of mob. Chukwu okike wee kpọọ data agbụrụ asị, agbụrụ mob. Ịghọtara ya? O nwere ihe unu ga-eme mmụọ akpụ na asị. So ị ga na Chukwu n'iru. Basa anyị akụzi ya ihe ekwu to definition efe ya. So ma gịnị ka m na-achịkọwala gị? Don't be tempted to ịdị na onye ọbụla wu ya blood relative. Onye ọbụla a ga-asị gị na ịpụta echi sị na ị chọrọ ịnụ ya asị gị mba na ụnụ ama anụkọ. Avoid that person. Also, you need to destroy our youth nowadays. You know, or you destroy your future.
zerie ịghọtara ya. Nke a bụ ọzọ. Then ihe ọzọ ị ga-ezekwala bụ zeere ihe ọbụla bụ ihe obodo ụnụ sịrị na ihe abụ alụ. Ịmadugo na ime di na nwunye nna gị na ọ bụrụ na nna gị nwere another wife zi alụ. Ịmadugo na ime di na nwunye nwanne gị nwoke agwa ya nwanne nwoke ka dị alive. Ịmasido nsị gba alụ n'ala Igbo gbara udo ka mbido gụba. Ọ bụrụ for any reason na o nwere nwata nwaanyị ọbụla ịtụwara ime for any reason, don't go for abortion. Inyekwunye ego. Ọ bụrụ na for any reason na ị chọrọ ịnụ ya, take care of the pregnancy ka ụmụ onye bụ nwa. Mana inye ego ka o jee kee ime is unacceptable. Ịghọtara ya? Ihe ndị a bụ alụ. So gịnị ka m na-ekwu maka ya? Zeere ihe ọbụla bụ abominable act. Ọ kachasị zeere igbu mmadụ, ịkwafu ọbara. Ị mara this generation na ndị mmadụ na-akwafuzi ọbara were ọbara na-akwa aka. Ana m awọchi some videos afọ ndị mmadụ a na-eme. Ifu ebe a na-egbu mmadụ na-aslọta mmadụ like na mmadụ bụzi cow. No matter anything, it's not permitted in creation for you to be slaughtering a human being in that manner. In fact, you are not even permitted to kill. Akobara. The severe consequences so no akobara. Even in that one crucifies Jesus. Huh? So let the blood be on our head and our children's head. Because I know that he may wear soil, your hands in blood can never go scot-free. So avoid it like plague. Avoid the the cry of the blood call for vengeance. Nkebe isiokwu bụ na why ended on why be nekita. Where you stop now, no then you might have another opportunity to reincarnate back. You will start suffering. Him at a buy a chobony as no American. Buy one a baby, whatever a bear spiritualist. Kamari here batteron or do that one bought to no baba bought to no so happy. Money or Bruno or Tono in a man now. Life is life without end. We haven't done. Ndụrụgandụ bụ onye amụtara ọmụta ibe ndụ anaghị. So mgbe ọ bụla ị ga-etinye aka n'ihe ọjọọ mee ụdị ihe etu ọ ga-enye gị nsogbu maka na ọ ga-ebumara gị back to you. Ma ọ bụrụ na ị ga-etinye aka n'ịkwafu ọbara. So zeere ihe ọbụla bụ ịkwafu ọbara. Ọbara ọ bụla ịkwafuru, we keep on na-agba ọbọ until that blood is at peace. Imepụta anyị sị ga-etinye aka n'ịkwafu ọbara. Ọ bụrụ sọ onye anwa Mr. Ifeanyị ma Mr. Chinedu ka ị na-egbu. O nwere mmụọ su elu. Ụmụ mmụọ niile awa su elu terminate ọrụ ha on earth n'ike. Ịma mmadụ ne Ifeanyị would have been of great help to na ọ bụrụ na ọ dị ndụ. Ịma na ihe a ndị a niile ka ị kọtụrụ short. So all those things, the repercussion, reaction and the reaction. Mana any action nwere equal reaction. Okay ma. Bado ori gwa maka science. Mana ana ma ni nwere idea. Any action nwere equal reaction. So mgbe ọbụla kedu ka ị ga-esi na-ekwu okwu na ị chọrọ ogologo ndụ wanye na-ata net ndị mmadụ wepụkwa aka na ya. Ọ bụrụ ọkụ Igbo sendịrị gị, ọ bụrụ aja na Igbo sendịrị gị. Yes, it's abominable act. Ọ bụrụ na ndị ọzọ agwara gị ya mụnwa bụ Eze-Ana ya agwa maka na anyị na-akpụ alụ, mma agwa gị ihe bụ alụ. Ozi adago. Ihe ijizi ozi ahụ eme is your own cup of tea. Ekwuola m ihe ha si m kwuo. Enwere ihe nji ịga viral eme. Nche ịga viral ama m ihe m ga-eme. Ịghọtara ya? Ọ bụrụ ihe ụma osi asị m uzi ezigo m ya. Nche ịga viral ama m ihe m nụrụ achọ m ofu onye gbawa ofu onye nwụrụ. Agbawa saga. Agbacha saga ịkpọ fonu na azụ setụlụ ịgago viral. Ịghọtara ya? Ofu onye na ụfọdụ na-anọkọta ekwu ofu ihe anyị emewu tuo ofu ọnụ. Edo ya tuo ofu ọnụ ọ gawa viral nke ụmụkọta ofu pastọ tuo ofu ọnụ ọ na-etu na chọọchị ama nọ Nnewi ka asị ọnụ ka onye nwa agbọrọ ya. Amaghị ihe ọ ya ma ọ chọọ mmiri enwe iro gbawa ya saga. Ihe ọ na-achọ popularity. Nwere ihe njido osisi eme. Ịghọtara ya?
ya m na-achọ ịkọwara gị na ozi adago ndị ozi adara na ọ bụrụ na ịnụ ya ma tinye n'ọnụ ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a anyị kụzi taa, cause of negative energy, send them message ma ọ na-ịchọ ka agbalị gị afa, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672 ma ọ kwa 08138243871 ma ọ bụ 08138243871. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Udo dịrị ụnụ. A sịrị m na ọ bụrụ na ọnwa egburu ji eji wee chụọ aja na-emecha na ọ ga-ekwu ome. Ka emesịa nụ.